anyị ji akpọ ụmụ Chineke ka ha bịa fee ya n'ime mmụọ na eziokwu. Na amara ya ọ na-akpọ onye ukwu na onye nta. N'afọ ọma ya ọ ga-egboro anyị mkpa anyị niile karịa ka anyị si chee ya. Site na amara ya na afọ ọma ya, ndị na-achọ onyinye Chineke ga-achọta, ndị na-arịọ ngọzi ya ga-arịọta, ndị na-akụ aka n'ọnụ ụzọ ka alaeze Chineke a ga-emeghere ha ya site n'aha Yesu Kristi onye nwe anyị. Amen.